na ọ gbajiri dọrọ sisimoni ka a na-apịa sisimoni ka ị na-akụ na after 12. This is Alaba International Market electronic section stroke fancy furniture. Ndewonu ụmụ Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m akwụkwọ nwanne gị nwoke na ezigbo enyi gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. O nwere ihe onyonyo anyị wetara unu ụnyaahụ gbasara ụmụnne anyị bụ ndị na-azụ ahịa na nnukwu ahịa ama dịka Alaba International Market nke nọ na steeti Lagos. Ndị gọọmenti steeti Lagos si ha kwakọrọ pụọ n'ihi na a chọrọ ikuri ya bụ ebe ha na-azụ ahịa. O nwere ụfọdụ ụmụnne anyị bịara na ngalaba okwu na-ete si na ọ bụghị eziokwu, bụ nke ha na-asị fake news. Nwanne m ka m gwakwana gị otu ihe ị kwesịrị ịmara na otu ihe mere n'ogbe gị, ọ bụrụ na ịnụbe ya bụ ihe ịnụkwana ya na ịntanetị, ya bụla ihe ga-eme gị ka esi na fake news. Kama ihe ị kwesịrị ime dịka nwa afọ Igbo, ezi nwa afọ Igbo amụchara amụcha, onye nwụrụ ara nne ya ọfụma, ihe ị kwesịrị ime bụ ịtọ ntị n'ala makwanụ jụọ ajụjụ, jụọ ndị nọ n'ogbe, jụọ ndị nọ na ebe ibi na ihe nke a nụkwara n'ịntanetị ọ bụ eziokwu ka ọ na ọ bụghị eziokwu. Ọ ga-aka mma ịjụọ ijide n'aka tupu ị bịa ebe a dewere anyị na ozi anyị buru bịa bụ okwu ụgha. Dịka anyị na-ekwu ugbu a, ọtụtụ ụmụnne anyị nọ n'anya mmiri, ọtụtụ n'ime ha nọ n'ihe mwute, ọtụtụ n'ime ha nọ n'arịrị n'ihi na ya bụ ọrụ nkuri na nkwari ebidola. Ị ga-amara ihe ọ pụtara ebe ejere kwarie ebe mmadụ si achụta ihe ọ na-eri, ebe mmadụ na-agba mbọ kwa ụbọchị, ebe ahụ ọ na-abụ onye ahụ teta ụra ụtụtụ ọbụla ọ kwadoje gbawa mbọ abịa nnọọ kwarie ya n'egbughị oge. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka anyị tinye anya n'ọtụtụ ihe onyonyo nke anyị nwetarala dịka ya bụ ọrụ nkuri na nkwari na-aga n'iru. Ka m bịakwanụ. Good day, viewers. Today is another day. Here is the particular place where the demolition is already taking place this early morning of Sunday, 18th June 2023, here in Alaba International Market, Ojo, Lagos. As you can directly see, this particular environment is situating between Alaba Arago, one of the most dirtiest cattle market in Lagos State, and the popular Alaba International Market, which are well organized, law-abiding, and recognized as the biggest electronics market in West Africa. Of course, you can see the distance between the waterways, the canals, and the building on this environment. But surprisingly, at it stands now, it is only the traders at Alaba International Market who are seriously affected by the ongoing demolition. This early morning, Sunday, you can see the time, earliest morning of this Sunday, 18th June 2023, the demolition is already going on, destroying billion naira worth properties. The question right now is, are these buildings standing along the waterways, or is there something else behind this demolition our government are not telling us? It is obvious some of these buildings are more than 20 years old on this particular land. But until we find out why the ongoing demolition will remain your number one Alaba Media Network, Alaba Events. Onye ọbụla na-ewepụsị protector ya o tinyere. Oi, Tinubu. Gwara na ọchịchị nye ndị Yoruba. Oi. No. Daga wey dey buy pan. Ya nọ na-akwarapụ. Mas nke a ịsọ na
Ndị TS3 door na-ewepụsị door ha. Anyị ga-alawazi o, anyị ga-alawa. Anyị ga-alawa ebe a wụsị ebe omepe. Oi! Na-ewepụchabeghị ya. You see the destruction is continuously going on. Even with all the effort that we have put in place, they keep on hammering it. You can hear the sound. I said it yesterday that these people, they might come by night. As you can see it going on now, they come here in an hour that no man knows. We just woke up to see them destroying the buildings. As you can see, the payloader busy bringing down the houses of the innocent traders in Alaba International Market. This is unbearable. This is quite uncalled for. And this one will be an open eyes to every Igbo man in Lagos. As you are building, as you are constructing, as you are investing, make sure you invest wisely. Our homeland is there, nothing has been built. I think it is time for us to start making headway, thinking about our home. When shall I see my home? When shall I see my home? Obodo anyị ga-afụ ihe na-eme n'Alaba. Everywhere destroyed. Ị ga-afụ all property ndị Igbo ka a na-abịa ya. Ị ga-afụ ndị na-abụghị n'owu hapụ. Ha jizi aka ha achapụrụ. Ọ bụ obere ya bịa na-eme n'Alaba International Market. Ndị Igbo ga-amara ya na nke ikpeazụ a. Ọ bụ na ndị Igbo amaghazi ihe ebe ọ bụla ha fụrụ property ha jegowe ọ property ndị Igbo ga na-adịtọ ya niile. Ị ga-afụ ya niile praza ndị mmadụ niile ihe nọ na ana ya. Praza worth of millions of naira ihe nọ na nọcha na ana ya anyị na-afụ. Obere oge kwa ya niile ga-adasị. So I know Alaba International Market now reporting. Alaba News reporting live from Alaba International Market. Ndi Igbo mara ni yo. You have na ina na. Na. Oh, bajuru doro. Since morning ka na apia. Since morning ka na kana. After 12. Since morning ka na apia price and them mother. Ogene na-eme. Ndị ogene na-eme. They na-eme na fancy furniture fashion Alaba International Market. Rock electronics. Oh, there we go. Ilikuba, keki si wafi na aga my brother. I'm very surprised. Ako na agum. Maka building na kita na ako at bahay no niya. All day my room is in Kano in building. 4 years Kano niya. Hindi ko ako na agum. Yes, ako kasi ako daw mo mali. Hindi na ako kasi. Almost about 10 plaza that together. All the movie na agum akwa. Na ako ihe. Ana ako. Ebe ka ha ga-ebido. Bank of Bank Uchi ya na akwa seba. Nne ku ga government nyere anyị aka. Ama na anyị nwere ezigbo gọọmenti. Anyị nwere gọọmenti. Onwe orube ku gọọmenti. Nyere anyị aka ile anya na-emekọta. Daalụ dị nne.
This is Alaba International Market electronic section, stroke fancy furniture. You can see the ongoing work. The work is going on right now. My name is I'm from what we are Lagos State, as you can see. The notice has come since 2016, but some of us do not know before we start planning shops direct to the owner of this collective plaza and some plazas. So what we see here now is that the Lagos State came the police today and they give us notice to quit. Now we came this morning, we see that they are demolishing everywhere. And our government is 20 years, 6 months. Nevertheless, all I have to say is the state governor, the person of Excellence Babajide Sanwo-Olu, that you can see that your sons and daughters' shop has been demolished. Please tamper justice with mercy. Anywhere you know you can be able to help us. So we cannot go back to the street. We are all family men. So please, that is all I have to tender. Our Excellence Babajide Sanwo-Olu, please help with the daughter. I'm a doctor here in Lagos. I'm in Lagos and in the city, but I'm from Anambra State, Nnewi South. So I don't. Akwa ịhụla ka ya bụ ọrụ nkuri na nkwari si aga n'iru ugbu a. Tupu m gaa n'iru, o nwere otu ihe onyonyo ọzọ m ga-achọ ka anyị nyonyekwa anya na ya bụ ihe onyonyo sikwa na ya bụ steeti Lagos na mpaghara ọzọ. Ihe onyonyo na-egosi otu n'ebe ọtụtụ ebe ụmụ Igbo na-azụ ala n'ime mmiri na-ekpochi aja ma na-arụnye ya ụlọ. Na-etufughị oge ka anyị nyonyeke n'anya na ya bụ ihe onyonyo ka m bịakwanụ. Na ebe onye Igbo bịara gbaa na rụọ ụlọ ya kpọhụkweno n'ime swampụ n'ime dosbin a na-ego mọ na-arụ mana east be nna anyị dọ ebe ndị Igbo bịara na swampụ deti area na-egbocha na-arụ ụlọ. Onye ndu meduru ndị Igbo ihe nke a bikonu n'ebe dosbin ebe ndị Igbo bịara gbaa na rụọ ụlọ a na-arụrịtakwa mọ na-aga abụọkwa ụzọ ebe si aga swampụ area n'ụlọ otu pasị. Agwara m ụnụ sọ the richest man nọ na Nigeria na-ata afụ obodo apụrụ ọnụ na eria niile wu ndị Igbo. Ihe ahụ ime swampụ ekpochichakwara bịa na-ekpochi mọ. Chineke na-ekwekwane ka tọ 1 naira ntọ na Lagos a nke ahịa eme etu ọsọ nyadọ ajọsọ nnọọ were opportunity asị ka m bịa vidio godo ihe a ọdịnetio isi be nna m adụrụ ndị Igbo abịa ebe a na-ekpochi swampụ na-arụ ụlọ. Onye na mere ndị Igbo ihe nke a bikonu negodo dosbin fia eme onye Igbo a na-ekere mụ na ya ma ihe na ya fụrụ ụzọ. Ndị Igbo amaka ihe ndị Igbo ma ihe. Ndị Igbo ka ndị Hausa mara ife. Onye ọsọ ebute ego na-ebu na be nna ya were ute na-ala ha. Onye Igbo ebute nke hapụ n'ugwu Hausa hapụ na Lagos o ruo be nna ya rụọ 1 room 20 years oke na ụchụcha ihe bi n'ime. Nenebenu nkwu asị na ma na-ekwuka nene anya na dosbin ndị Igbo na-abịa arụ ụlọ ibe niile na mmadụ bikọ ya ebebe nna m ka mma fia ọ na-agụ m akwa mana mma na-ekwu nehe onye Igbo ọwụna na-ewesti ego na Lagos dị mma efi asọ fia ya ezigbo asọ asụ nka mkparị gokwagide ebe again ọkwa ịhụchala nke ahụ ụmụnne m ndị Igbo ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa na uche m nke nji bụrụ mmadụ. Ana m echewe na ndị Igbo bụ ndị kacha ama ihe n'obodo Naijiria. N'uche m ana m echebu na ndị Igbo bụ ndị kacha nwee ụbụrụ isi, ndị kacha nwee akọnuche n'obodo Naijiria. Mana nke ikpeazụ a ụmụnne m aghọtazikwa m ihe na-eme.
ụmụ Igbo onye a jụrụ na-ajụkwa n'onwe ya. Ụmụnne m, ọ nwụkwara n'otu ọ dị n'ebe ọbụla ijere na mpaghara Naijiria ọbụla itinyere isi, ị na-ahụ ebe ndị Igbo na-azụ ma na-arụkasị ebe ọbụla, mana abata n'ala Igbo ọhịa eju ebe niile. Ndị Igbo onye a jụrụ anaghịkwa na-ajụ onwe ya. Ka anyị chebekere n'onwe anyị echiche, ka anyị cheruo na echiche ụlọ, ka anyị jụke n'onwe anyị ajụjụ: ndị ugwu ole nwere ụlọ n'ala Igbo? Ndị ofe mmanụ ole zụrụ maọkwa na rụrụ ụlọ n'ala Igbo? Ka ọsọsọ ndị Igbo ka emepụtara ịrụ ụlọ ma mepewe obodo ndị ọzọ? Ọ dị mma ka njedebegodi ebe a. Enweghị m ọtụtụ okwu m chọrọ ikwu, n'ihi na a sị na atụọrọ ọmara ọmara, atụkwara n'ofeke ofere isi tinye n'ọfịa. Onye mara asụ ya sụọ n'odo, onye na-amaghịkwa na-asụ ya sụọ n'ala. O nwere ike mgbe ị na-asụ n'ala ị sụọ ya n'ụkwụ gị. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ị marala nnetu anyị si eme ya. Deere ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na aka mmere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ, ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa tụsawara m ihe onyonyo a. Na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu.